etu onye na-arọkụgbu gambuturu gị on time ka mmadụ nna ma misụna ndị daghị aka adaghị ụkwụ adaghị olu onye ke ọnụ ya na ihe ya dịkwuru toka na dịpi onye Bishop, good evening. Check onye wee ichie enyi ya mepee kamera gị wepụrụ m DPK nọ ya ma ebuto gị ma ọba blọk ọ gị na sorry, sir, 1 minute can onye nwe onye sakamara ọnụ nọ na DPK ihe ọmma gị onye nọ na DP ọmma gị onye nwe onye ahụ nọ na DP dị ya ma onwe gị ọmutu onye dị ya onye dị ihe ahụ sticker ịbịa ba bịa etewele kamera n'ala ịlamala azụ foto mere m aka efe iji agba mgba iji agba mgba iji agba mgba aya kepe chafa ahụ ikere n'ishi leke ikefucha chafu ka bịa na-apali ara gị elu ọ gwara ya agba gị ịpalikere onye ara elu tọnụ azụ were reverse bịa telerozana kakodi front bịa were fonu gị jide fonu anaka branga bịa sete fonu na-ewe wee ba m ga obi gị ga na-egosi ya chesi nwere obi ebe osi n'ọnọkụ onye adụrụ adụ na ọdesi ihu gị ọfụma n'ọla ka ndị na-eji eme sketch mmadụ aha gị Chiamaka onye John elebisi na nọnyere anyị anọ m Germany ịdị afọ ole 25 gịnị ka ịrụ ga onweghị nlụga anọ m school dị na Germany enweghị ịrụ ga nọ school onye kwụwa school fees ele otisha kwụwa school fees mụ na ndị be anyị dese kamera ahụ ọfụma diski a nweghị ịrụ ga nọ school na 280 ma ahụ eze gị ekpekpochi nwe iche ndị na-eji amụrụ ndị mmadụ nwa iwe onye ebe abụ ya Anambra steeti ebe na Anambra onye Anam ebe na Anam ata Anam nne gị na nna gị ha dị ndụ eyi enwere nke ara agbagha ara ọ dị gị mba afọ ole ka ị nụrụ n'obodo Germany anọgo m 2 years now agbagote m 2023 ị mụọla nwa mba o iriri adụrụ Bishop nke bidoro iriri adụrụ Chineke agbaghị ọkụ aghọtala ime Igbo okay o nwere onye gufu nọ na family nna gị na nne gị mba ntamu nọ na family unu mba onye akwụkwọ kwanụ mba onye ashima mba imbekwanụ mba iji anyụ ahụ ma gị na ụmụ nwoke nụrụ nna anyụ ahụ
ọnyụ ahụ manyela nwoke Otele gị na ọnụ gị o ji eshi ushi mba iji agwụ ụra ife ntiele mbụ mba nwoke ọ gbaala gị aka ntị mbụ nwanne m nwoke imele nwaanyị na nwaanyị mbụ mba iji eji vibrator anyị enwe vibrator ị nwere vibrator ole ka ị nwere ịbụa ọ ya gaa weta ya go inside and bring it gaa weta ya gaa weta ya asị gị gaa weta ya ma ọsọ gaa weta ya asị gị gaa weta ya nwa bingo nwere vibrator ị bịara for interview Bishop go and bring it to my friend nwere vibrator bịara for interview ị nwere vibrator ka ị bịakwa for interview lee ihe ị gara agwa vibrator ya akwụ ụgwọ isi gị ngwụsị ebe a ga-ewetu m na hey show me give up immediately show me Bishop biko amasịrị ga-asị na ole ka ọ dị gị n'aka dị a ebu aka nwe enweghị m enyi nwoke wepụta the two immediately ike weta ya nọrọ fa dewe kamera fa ka ewepụta gị na-ezo ya ezodo ụtọ ka ndị be anyị hapụ ịfụ ya mụ ịbịa kwasawa ebe a na ị na-ezo ya ezo ka ndị be unu hapụghị ya oke ma na ihe imege ihe yuzu ga-adị mma then gị ga-azụọ ya ọya were macha ya kọtụ ya dewe kamera ahụ n'ala ka ị were ma kọtụ ya gosi pieces ya kọtụ ya Chineke agbara gị unu were vibrator kwasịtụ ike unu nwoke agakwa ahụ unu kwụ ụgwọ isi unu nwoke na-erizi unu ọrụ ya dịka enwe ihe o mege ya dịka enwe ihe o na-eme unu akpọwa ya 2 minutes man kpọwa ya 3 minutes man kọtam Chineke agbaghị ọkụ ejuga m kọtụ weti kọtụ amụ gị Chineke agbaghị ọkụ kọtam fake artificial amụ unu akwụla jụọ ya n'okpu unu asị gị were mma ọsọ were ma don't waste my time here ma bingo para amụ tewere onwe gị etu amụ na-abịa ịkwụ ụgwọ isi gị wala ị gara mee wedị weti vibrator ịgbala nkwụ vibrator kwụ ụgwọ isi vibrator ọṅụ ahụ ga-amụ ịbịara achọ ha di echi na di gị mee gị sọ 2 minutes man Chineke agbaghị ọkụ kọta amụ nwa bingo onye riri eri kpọchapụ bata ọ na-azụrụ asị gị kọta kọtụ 2 of them adọkọta na Bishop ihe agbala m n'ihu ọ gbala gị n'ihu mmiri ya ọ bụ mmiri ya dị isi ya mgbe m be ya dịtị mgba n'ihu isi ịghọgha n'ike gị kọtụfụrụ agba gị n'ihu aya achọ m ịhụ na ịkọtọla ya achọ m ịhụ ha abụọ nsị gị kọtọ ha abụọ cut 2 of them say bye bye to isi amụ at fake isi amụ say bye bye to it ọya ị na-akọta gị say bye bye mechie anya gị na-akọta ya na-eti bye bye to fake amụ bye bye fake amụ bye bye fake amụ ọya na-akọta ya Chineke agbụ n'ọkụ artificial fake amụ bye bye artificial fake amụ bye bye artificial fake amụ artificial fake amụ bye bye ịkọta ya gị isi mie Bishop akọtago m fanabụ ahụ ha abụọ isi m na-ekpokwu osisi ọya ma ahụ jọ second one jide nke ahụ n'isi gị jide ya n'isi gị ebu aka ọ dị ma ahụ the second one ma isi m that second one will light Chineke nna nke ịbụa nke yemizi nke na-adịka oshi nke bụ rọba ịzụrụ nke dị ka osisi zụrụ nke dị ka rọba otu naanị gị ọ ga-wee ti nwoke ibe m tawa gị lụọ gị dewere gị n'ụlọ ma gị kpọwa ya 2 minutes man dị ụtọ iyuzu marala anụ vibrator
Imariashi. Bishop, here, Melona Malo. Please, or they use damn you. Damn you. Do Tomalaga, how you Merogaho. Totally use Gomerogino, Teleyabia, because it's a letter piece. Sham. Yeah, do I go no here? My bingo. Next time again, use you again. Learn how to listen. Learn how to stay without that thing. Uncle Shaggy can never than that thing. Chemical agent on your ma. Bingo. Very young at your age, if you don't use me. It was a 40, it was a party. Walk out or nothing to you. You will. You will, I'm getting one along. I'm one along. Oh, the man we're gonna get to a hada. One can on their collapse or could be due to me and hook a vibrator. Remove your hand from your face. So funny, when no Nigeria. Can we put through one? I know to work at Ralage. You will express work also. Mbayen jigote the vibrator. Give, hey! I know to work at Ralage. Be honest to me. Yes, when no Nigeria. Give Kurozema Kiaga grow vibrator. After getting the guy breaker, get a grow vibrator. Stop it. It is too young for it. I'm not joking. Okay, sir. That thing make it used to eat. Man would watch nothing to you. I'm not gonna think it's again and okay, be very happy with the man. I'm not joking, forget. Men might decide to promote it. In an end, but I'm not in favor of promote here. When an end, you were a very good girl. Stop it. Educate yoga. Gigara draw no ge. Tomo kegana rango to kama. Ginedi, the fucking man, because some of us di beribe. Dan give where Americi, where America kebe. And I never Yes, sir. Nwoke na-azụrụ nwaanyị a vibrator bụ nwoke na-amaghị ọtụ ara. Nsị gịnị? Nwoke na-azụrụ nwaanyị vibrator bụ nwoke na-amala ọtụ ala. Na mi talk am hapụ ndị ara asị ha nọcha mba na ọka nwunye ha ghara ịgba n'iro. Nwaanyị na-eyuzu vibrator chọkwa ịgba n'iro, ọ ga-agba n'iro. Ọ nwoke na-amaghị ọtụ ara na mi talk am. Kemgbe ahụ nwebe onye ọzọ tụrala gị na Germany. And then when one name nwoke nọ na Germany, onye ka ehuwe onye goof. O nwere ike ya ara da asacha gị nnọọ break ya heart. Chai. Don't worry. God will show you way. Onye ọwụla if you know again ya, give mem ka mara. Onye ahụ fọkọ up, ga mem dị ilo ya with a ga-akwụ wish gị na. E usefully again. Okay, sir. Genotype gị. Blood group gị. Ọwa akwa ka ị chọrọ ibe. Ka ijikwa romantic voice na-ekwuziri m ugbu a, akpọkwa nonsense ka gị. Mbọ ya na-afụ m ụfụ so. Ọ na-afụ ọfụ. Ha? Ka ejiwe ni ya na, gebia nga agwa m saa ihe a na-afụ. Ka edime ni ya. Tough ga go fuke bra so meru na ga gi were that pen me ya abandon nwoke ko ga kanta e ko ge me ya abandon vibrator bra ga kanti me ya abandon na blood group gi opposite congrats one number gi ebu number ni shi abata my DM. Okay, have the what DM again? Facebook name again? I'm not on Facebook or so TikTok and okay, YouTube. If this is your video, Ghana, YouTube, Ghana, Facebook. Take note of that. One love, welcome. Thank you, sir. All right. Nana from the horse's mouth. Away Ghana against the tire vibrator. They say, don't mind that foolish man. Don't mind that useless man. The vibrator advisors. Ono go budo ibo motacha rubbish unu na mota ono evri alota na ngija ka bawancha ka grandma that is vibrator that means nga ya na ma ga zro baby ndo cha no were amuma akwa ya statue
nwere vibrator ma ya n'ike ana chemical na nweta ihe a na-eshi inweta ihe a na-eshi ga-egba ọsọ ndenye m flower nye m hibiscus flower Bible say ihe ọwụrụ unu ji tụnyere mmadụ ka a ga-eji atụnyere unu Bible say ihe ọwụrụ iji tụnyere mmadụ ka a ga-eji atụnyere gị life ọwụrụ ị nọ hibiscus flower ka ị ga na-anara any live stream ị gbagoro ha ga-enye gị unu flower ti Jesus abịa eburu letere homie enye m flower unu asị m ọ na-ewere flower enye m no problem. That means my boss game with anybody, they can win me at any time. I don't even need to play boss game at all. Some people need to I can't bring your camera. Good afternoon, sir. Mbaba going before. So can you be at here again? The first time in Barisim na merubehi no dinam na ache be last year. Last year. As you be rube iludi. Na gela ache dia fole. Mba I'm not 21 but ugbu I'm 22. Ugbu you not 22. Irube kwa. E ga laghachi ti gi rute. Okwe ka no school. Mba. Na ro. He the thing jakwa ga akuru. Elai ho jakwa ga akuru like this. Igba bana kishi ni agbapụta. Elai he ji in a haste. Elai he chọrọ ịlụ di na. Ndo suchi nudi. Ị chọrọ ịlụ di. Eh? Nne gị na nna gị ha nwụna. Ha ka dị ndụ. Ị chọrọ ịlụ di. Elu ọdị ele ihe ma ele onye chọrọ ịlụ onye n'obodo Igbo ka onye nọ Nigeria. Nke ọwụna. Eh? Nke ọwụna. Kemishi na nọ m. Imo State. But ị ga-akpọ nọmba o. Ị ka nọ 22. Ị ga-akpọ nọmba here. Mma gị na mpa gị ha nọ ya adịghị. Obi irete. Like ebe m nọ dị iche ebe ha nọ dị iche. Ele ihe mere iji biri separate from your parents ebe chọrọ ịlụ di. Gịnị ka ịrụ gị iji biri separate? I'm a Neltec. Neltec ka iji akwụ ụgwọ ụlọ iji hapụ nne gị na nna gị onye chọrọ ịlụ di at the age of 21 na ịbịara naanị gị bikwa. Mba mụ na nwanne m nwaanyị bi but ọ na-aga ọrụ ọ na-abata gakwa ọrụ ọzọ. Ele na-aga iji biri. Ele ihe naanị gị iji biri. Ọhụ naanị bi mụ na nwanne m nwaanyị bi ọ na-eje ọrụ abata. Ọ na-anọcha n'ụlọ. Nwanne gị nwaanyị ọ na-arụ gịnị? Ọ na-arụ ọrụ na hotel. Hotel. Ego ole ka a na-akwụ ya? Ama m bụtọ ọ yiri 40,000 n'ọfụ. Gị nwee ego ole ka ị na-eme ka na Neltec gị? Ndị ọsụmụcha ya 2 months m bidoro ọrụ nke mụ so ọsụ. 2 months ka ị ji ọsụmụcha ya bido ọrụ. Then ego ole ka ị na-akwụ n'ụlọ ibi as a Neltec? Mụ na nwanne m nwaanyị na-akwụkọta ụgwọ ego ole ka ị na-akwụ na house rent n'ụlọ onye Neltec apụrụ mpe ya na m ya gabiri? Ego ole ka ị na-akwụ na house rent? 100. Then ya wee wetakwa 100. Ma ndị Neltec ịkpa ha aka n'ọnụ ihe ha kwụga na Lagos ya ụlọ VI 1 million 2 million 3 million 250 onye m ji na-eche ka m ịkpọ 800,000 or 900 kemgbe m hụga ndị Neltec ha kpọrọ ga ha house rent ha hia ga-eripụ m na-ajụsị akwa mbọ ka ndị ajọs efisi gị ndị mmadụ so onye m ji chọrọ ịma ma nke gị rukwere 500,000 ma ọ 800 aha gị Favor Chikwe. aha Igbo gị Adugo. Adugo dị afọ ole? 22. Adugo bilie gị lazụ. Okay. Tọnụ. Gwa bịa were fonu gị. Adugo.
ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Iji ụmụ ole? Amụbeghị m nwa o. Gwa gị na mma gị ha dị ndụ? Ị ma iri echi? Wee. Ị na-aga toilet ugboro ole n'ụbọchị? Sometimes 2 times. Ị nyụọla nsị n'ahụ gị mbụ? Ị baala mamịrị n'ahụ gị mbụ? Ị matala nwoke? Onye mpa ọ taala gị, ndị nwoke lụrụla nwaanyị ọ taala gị mbụ? Mba. O nwere mgbe ara gbarala gị mbụ? Mba. Adaugo, ị ma iri echi? Nwoke ọ na-achọ gị abịa n'ụlọ ka ọ gụwa na-achọ nwoke aga? Mụ a na-achọ ha aga. Ị na-agba ashawo? Mba. Ị ga-eji kọndọm na akpagharị? Mba o. Ụmụ nwoke ole tarala gị Adaugo? 4. Otele Rosanna? Gwa m eziokwu, ole tarala gị? 4. Ndị ke nọ 26, 27 bịa ha na-akpọrọ m 3. Gị nwa nọ 22, 4 ataala gị ata. Chineke akpa ekwele. Iruzie 30 something na Otele gị aghọọla shabla, ọ ghọọla bezini. Wepụ aka n'anya gị bịa chịrị m ọchị, Chineke agba gị ọkụ. Prostrate. Otele mmadụ anọ kụbara na. No wonder you'll have dog Megan interview. It's a email so here 7. It's a email so they will tell I'm on 7. Equal chassis so telege baka. Oh my she day no baka personal race so telege. I do go you are gone. Abakahana center of personal race so telege you are gone. Otele mmadụ anọ kụbarala n'ime na-emekwere nụ ga-ebere sị m ga-eme gị ntafia ma m sị mmadụ fa atachala gị kemgbe na-eche sọ naanị otu ma sọ naanị 4 people kemgbe last year gị m nsogbu m sị gị mba ama m sị Otele gị aghọọla 4 members eredisala ha agbala ahụ tiketi PDP. Hey Chineke Otele abụga na PDP yela APC na Labour Party na na-emere gị ebere Chineke na ịpali gị amụfọ ije agwụ ụra? Mba o. Ị nọrọla ụtọ aka gagide daa fentie? Ashị ma ọ dị gị? Mba. Iwe onye ebe? Amụ Imo steeti, Ugwu Tattoo. Ebe n'Ugwu Tattoo? Side Ọgbakọ. Enwere onye nwụrụla mbụ na family unu ya etete? Mba. Tọndụ ọgbagbuole mmadụ na-eji nne gị ma nna gị? Ije aṅa amụ? Mba, emebeghị m bifo. Emele nwaanyị na nwaanyị mbụ? Genotype gị? Echekibeghị m ya. I treat infection mbụ? Once. Ele infection na ịpatara ihe? Ọ bụ ebe enwere ebe anyị gara mmemme so nje nyọma mmiri na toilet na ebe ahụ so mbatazie ya da nwa akọwa m ọkụ jezie hospital ha treat. Otele gara nyọma mmiri ya bụrụ infection ahụ akọbe ọkụ ya treat ihe ma ahụ ezi gị ka m hụ ezi gị Adaugo ya gwa m ihe ị na-arụ. Let me see your teeth.
What makes you be on your highway? Just be honest to me. Jack Roach again, mere. Ineme. No, maybe. What number? Say, Mbapola number, but genotype. Your Facebook handle and your this thing, TikTok handle name. Boy, your Facebook handle. Favor Chikwe. Facebook back. Then, Instagram. I know on Instagram. Okay, Facebook, that's all. Alright, one love. Bye-bye. Bye. You check your number. Ishim Boma. I'm a far couple of not already. Boma. 070 76 27 1499. Oh yeah. Take Johnny. Come wear cloth to Wapinko. Braga Bairi singlet. Come wear cloth, my friend. Braga Bairi singlet. Or what I am again. Bishop, I'm Nina about the move. I am the area of me. I'm wear cloth, my friend. Braga Bairi, my mamma, Batagba. Or what I had again. We are ready. But I want to be Bianca nonsense. Oh, God, I'm wherever I am Bramomba. A second. Wherever I am Bramombo, God, I'm Mangano. I'm working back. Moado Gamini now. You can make a panuco, he won't. Eighty lemon. I got to wake up and give it lot of Kelasso. Never got 3 sisters come wine. I got to wake up and Kelasso. Don't talk too much here. I got to take up. Hey, don't joke here with me. Don't come here to joke here with me. Don't joke here with me. The way I get Lasso. I sing it or no? Did I sing it or no? What bingo? Sing it or no? Every winner. Okay, you don't messing. It's Apple block. Mba, but I don't It's Apple block. You need it's Apple block. It's Apple block. Get you soon there for a block on the message. Sure, it's Apple block. I got solution there on the wall. That was for Nuki. I block them now. Aha, JB Stone. ya na emeko ezigbo aha gị ọga Ugonna onye ọnwụ n'alị ịsọwo ọnwụ n'alị ọnwụ onye ọnwụ n'alị Ugonna ọnwụ n'ele alịlị ọnwụ n'ele alịlị ịlụọla nwaanyị mba ịmụọla nwa mba elube nwaanyị mụbe nwere ihe bọket ụmụazị na-eji asa ahụ ji n'ọbịa nke nwunye man nwunye your man abịara m n'ụlọ iri rice Sunday so ma nwetazie gị na ịbịara n'ụlọ ya bụ iri rice Sunday n'ụlọ ụlọ enweghị nri unu na-eshidi a ịbịara n'ụlọ onye ọzọ bụ iri rice Sunday my man na your man onye nwe ihe eji asa gị ahụ dị a onye nwe ihe nwatakịrị ahụ eji asa gị ahụ nke my man alụbeghị nwaanyị abịara m na nke my man this Sunday ọ just remember invite ma bịa rie ezigbo rice na ofe akwụ ya na awụnụ pikchọ m onye awụnụ pikchọ m na ọmụma n'ebe ahụ here my man DJ Blinks Underworld. Okay. Iwe onye ebe? Amụ onye ngwa. Ebe na ngwa? Amụ onye obi ngwa. Ebe na obi ngwa?
I'm on your form. Negi na ga ha dị ndụ. Negi na nna ga dị ndụ. Ka na-ekwu ka onye gburu nne gị gbuo nna gị. Negi na nna ga dị ndụ Chineke agba gị ọkụ this boy. Teku ga-eku bi iche eji. Emere gị atọpụtụ. Ndụrụ gị simple question ka eku ga-eku bi iche eji this boy. Ị ga-eji waya na-agụ m okwu ọ gị na JB Stone na-ekwu okwu. Otele Rozana. Iwe onye ohi. Ị ga-ejikwa waya ọ. Dee iwe onye ohi. Lekwa ikinye ga-egwọ na gwa m sọ na JB Stone. O iwe onye. Gaa jụkwa ajụjụ. Ese. Jụkwa ajụjụ. Imeghe call. Oga imeghe. Oga. Eleke unga ajụ ele ihe mini ba. Iwo ele bishina no yere m. Nwanne anọ m n'Aba, abụ m ezigbo onye Aba. Ịghọtala? Ele ihe mini ba ya omena iwo imeghe call. Ele ihe mini ba m jụ ajụjụ iwo onye. Ngwana na akwe ma skibo ha. Ị ga-ajụcha ahụ onye ngwụ na ha agwa gị na. Ewele iwe ji anụ sas. Ihe m na-arụ buru ibu. O dipendere ebe isi mata m. Oga m ga-ajụ ajụjụ gị. Ga bịa ga mmeghe interview m jụ ajụjụ. Oga m jụcha ajụjụ gị ma bịa. Wabigo ga-ajụ ajụjụ gị nga m na-amaghị onye ewu. Unu tụọ onye unu na-apịgbu. M ga-ajụ ajụjụ gị. Nga m na-amaghị onye ewu m jụọ skibo hụ. Ndị amaghị iso na ndị edapụghị mmadụ aka adapụghị isi. Bịa bịa gị taa ga-esi m ga-ajụkwa ajụjụ gị with confidence. Ga-ezaghị ọnwụ. Ga-ezaghị from ihe ezamala ọnwụ. Bafu eju n'ụlọ ị gara gị onye akpịrị rice. Ị gara iri rice ofe akwụ Sunday. Onye akpịrị